echefula na ọ ka bụkwa na isi mbido telivishọn ka ị ka nọ ya bụ na oge aṅụle ya bụ mgbe a na-ewetara gị ọtụtụ ihe ndị ahụ ga-eme gị gịnị obi aṅụle mana n'ụbọchị taa ka ihe m na n'ụlọ nọ gbasara gịnị asịlị dịka o si aga asịlị ndị ama ama dị iche iche dịka o si agagasị n'obodo anyị echefukwala na aha m bụ Maazị Edom Ikechukwu Samuel Wokaka jidakpofe gịnị ofe Usain Bolt ya wụrụ ka ọ dị. Kedu akụkọ ọzọ m ji wee bịa n'ụbọchị taa gbasara ọtụtụ ndị na-eme ihe ejije otu onye na-eme ejije a na-akpọ Mofe Duncan ekwuola gbasara ụmụ nwaanyị ndị na-eme ihe ejije actress wee wụrụ otu o si dị ya nwa ada ekwule gbasara ọtụtụ ha ị na-ehi n'otu na-achọ ndị na-atụzi aka ndị a na-akpọ directors and producers na ị na-ehi n'otu a sị na ọtụtụ n'ime ha ehiela ofu onye ya wụ na otu director ehiela ya na ndị na-eme ụmụ nwaanyị na-eme ihe ejije ruru 16 17 ọgụ na ha meela mmekọrịta ka wụ ajụjụ m chọrọ ịjụ gbasara emepụta ihe ejije maka na ihe na-eme ọtụtụ ndị nne na nna a na-ekwe ka ụmụ ha na-abanye na ihe gbasara ejije ma indọstrị ma music maka akụkọ ndị a na-anụ na-agagasị n'okpuru ya ndị ka ha na-ewepụta ihe a na-achọ ka ị mara maka na ọtụtụ n'ime ha makwa na gịnị na o nwere mgbe a ga-aga ebe a na-emepụta ihe ejije o nwere ruru nye ndị nzuzo nke na-agagasị n'ime ebe ahụ nke a na-amaghị maka na gịnị ọtụtụ n'ime ha ka a na-anatakwa ozi na ọkacha njọ ebe ụmụ nwaanyị nọ maka na gịnị ọtụtụ n'ime ha na-ewepụta ọgara ahụ ha nye ndị directors and producers a emechakwa otu awụ na-eji ịhụ ha n'ụzọ gị hụ onye ahụ ihu ya niile eju na screen ihe onyonyo ọbụla igbe ha n'anya onyonyo ya nwa ka ị ga-ahụ mana otu $1 anọghị a na-akpọ maka na gịnị maka na ha na-achọ ka ha bụrụ ndị ama ama ọ bụ eziokwu na enwere onye ama ama na o nwere uru so ya echefukwala na ewere aha na onye ama ama o nwekwara ọghọm nke so ya maka na ị na-asị achọrọ m ịdị ka Genevieve achọrọ m ịdị ka Ọmụtala gị were ahụ gị na-enye ụfọdụ kpọọ m isi akpara alabasị ishepụ isi gị na alabasị akwụkwọ ofu maka na ụfọdụ ga-ewere ahụ ha nye directors ndị adịne dị iche iche ha wụrụkwa ndị ama ama ego apụta n'ime ya gị nwa na onwe gị nọ Nneka nwanne m nwaanyị gị were ahụ gị nye otu onye director ma producers keshicha ahụ gị niile amara wike amara gị amara mana ego ya agaghị ana maka na gịnị iwe ha nwa na-emezi gị ka e were onye ama ama mana aga na-akwụzi gị gịnị ya wee ezigbo ụgwọ ya nwekwa na ị chọrọ ime gịnị ị na-ekesasị iwike ekesasha ma ego iji ama aga ama ya gịnị ka ezinụlọ ị wetara n'ime ya ya ka nwaada nwaanyị a na-ekwu na gbasara gịnị na kwesịrị iwelata aka gbasara iyi na-ehikọ iwe onye na nwaanyị na-emepụta ihe ejije gị na ndị na-emepụta ihe ejije ndị producers and directors na-ehikọ akụ gbasakwara ihe ejije ọ ka bụkwa na ihe gbasara ejije akụgbo nna unu nwere ọfụma nwoke isi nkwọcha iwe welego akụwa ọkụkosi dị m n'ọnụ ya nwa amadi ya echiela ọsịla ụmụ nwaanyị tụmadị ndị na-eme ihe ịntanetị ya na nwoke a na-enwe mmekọrịta maka na mmekọrịta nwoke na nwoke ibia o were ka ọ dị ya nwoke asịla na gịnị na ọ ga-ahụ na o tinyere onye ọbụla si na gịnị na ya na nwoke na-enwe ihe mmekọrịta na ọ ga-ekporo onye ahụ gịnị tupu ya n'ụlọ mkpọrọ ya ka ị na-ekwu ugwogwo na-ekwu gba akpa ịkpọtakwara aha onye Aikogbo si na ọ bụ onye ma ọ bụ onye na-ehikọ ya na ụmụ nwoke na-adị emekọ ya wuru ka o si wee dị ebe a ka anyị ga-aga n'obere ezumike ga-agbarịtụ na egwu ụmụ obiligbo nke o si dị Flavor na Onye na Fino n'ime ya nke akpọrọ culture ka anyị mara omenala anyị maka na omenala anyị wụ gịnị ọwụ ebe o bidoro enwe mgbe nwoke na nwoke ibe ya ga na-emekọ ọwụ omenala Igbo ka anyị ga-ahụ na culture anyị na-abịa na-ahụlanụ ka ya bụ egwu nke ụmụ obiligbo si ga nke o si na Fino na Flavor akpọrọ ya gịnị culture ọ bụrụ ka na-esonye anyị na isi mbido telivishọn dịka m si kwuo ọ dị ọtụtụ ihe m ga-ewepụtara unu dị ọtụtụ n'ụbọchị nke taa ọwụ na ị chọrọ ire ahịa wuru na owere ahịa na-enye gị nsogbu ire ya wụ na wee were egwu ekọpụtara ịchọrọ ka megana ka ụwa nne ya wụ na o were ihe ahụ ị na-eme ịchọ ka ụwa mana gị bute ya n'isi mbido telivishọn gaa na webụsaịtị anyị dịda www.isimbido.tv ma gị nweta anyị na Instagram, Facebook nakwa Twitter @isimbido TV gị bute ya ka nyere gị aka gbasoro ụwa gwa ụwa ihe ị na-eme ya wuru ka o si wee dị
ịmakwa na ọ dịka o si dị n'ụbọchị taa ihe anyị na-eme gịnị akọrịta akụkọ ka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche. E nwere otu ihe m chọrọ ịjụ maka na ọtụtụ ụmụ nwaanyị na-eme ihe ejije na ụmụ nwoke na-eme ihe ejije na-alụkọnụ. A na-ekwu na gịnị ihe gbasara alụmdi na nwaanyị ha ọ na-araka ahụ ya nọrụ otu afọ. Gịnị na-akpata nke a? Ihe na-akpata nke a wụkwanụ na gịnị na ọ maka na m na-eme ihe ejije m na-akụ egwu na-akụ egwu. E werere ihe na ya ọ iwepụta oge. Ụfọdụ na-asị na iwepụta oge gị na onye gịnị ya onye di na nwaanyị eme gịnị anụkọ kparịtụkwanụ ụka butu egwu ha na ụmụaka anọtọ maka na ọ bụrụ na iwe onye amama ị na-echa ịnọ Dubai onye chi onye ka nọ ya ụmụaka na-eme gịnị ụmụaka na-anọrọ sọsọ ha. O nwere ike ya wee na nne wee onye na-eme gị wee onye na-arụ n'ụlọ ọgwụ ma ọ na-arụ ọrụ nke ya ọkụ ha na elekere 4 nke uhuruchi ma elekere 5 nke uhuruchi ya lọta n'ụlọ ya na ụmụaka nọ. Di onye ga-anọ otu ọnwa abụọ ọnwa atọ tupu ya lọta ụlọ. Ọ na-eso eme gịnị agbasasị alụmdi na nwaanyị tụmadị ebe ndị ama ama nọ. Kedu ihe ndị ọzọ na-akpata alụmdi na nwaanyị ịgbasasị? Ọwụghị sọsọ n'akụkụ ndị ama ama o maka na okwe ndị a na-ama ama dị iche iche otu ọnwa ha lụrụ di na nwaanyị onye ọbụla agbasasị ya. Mana asị ihe a na-ekwu n'ụbọchị taa ka ụbọchị si aga na alụmdi na nwaanyị ọbụla karịrị otu afọ ugbu a n'ụwa nke a mụ na gị nọ n'ime ya alụmdi na nwaanyị ọbụla karịrị otu afọ ekwesịrị ime gịnị eji ahụike. Gịnị ka ihe a na-akọwapụta ọzọ? Ihe a na-akọwapụta na onye lụọ onye ahụ kwesịrị elu onye ziri ezi gịnị nsogbu aga-adị maka na asị na ngọzi dịrị nwoke ahụ nke lụtara gịnị ezigbo nwaanyị. Ngọzi ga-adịkwara nwaanyị ka ahụ lụtara gịnị ezigbo di ya wuru ka o si wee dị. Kedu akụkọ ọzọ m ji wee bịa n'ụbọchị taa? Ọ gbasara dịka m si ekwu mgbe ọbụla m bịara ya ebe a m na-ewepụta okwu ndụmọdụ ka m ga-enye onye ọbụla na-etolite na ya gbasara ime ejije ma ọ ịkọpụta egwu. Gbalịsie ike dee ya bụ ezigbo egwu. Edecha ya bụ ezigbo egwu ya wụ na egwu ndị ọrụ ndị iche ha si na o mekiri sense ụfọdụ na-asị na o mekiri brain ya wụ na ya bụ egwu wee egwu dara ụda. Ime gịnị ịgbalịsi ike were igwe ọlọrọ ọhụrụ ndị anyị wepụtara wụ gịnị Instagram yi gbalịsi ike gụọ ya sị ịma onye nọ China ga-anụtụ olu gị ya wụ na onye nwa ga-eme gịnị ga-enyere gị aka. Ya wụrụ ka o si wee dị m ga-agatụkwa obere ezumike anyị laghachita na a ga-ebidokwanụ ebe anyị kwụsịrị.